Ụtụtụ ọma na ndị ikwu, ndị ibe, ndị enyi, ụmụnne na ụmụnna, unu abụọla chi. Eji m aka na anyị niile na-arụla n'elu akwa ndị na-anyị dị iche iche ma kulie n'ụra na ndụ na ahụ isi ike. Ya bụrụ otu ahụ ka o si mee. Otuto na nsọpụrụ dịsara Chineke anyị bi n'eluigwe na-elekọ ụwa anya n'aha Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Amen. Abụ m bụ Maazị Igbo, nwafọ Igbo kajara akaja. Onye nna n'olu ya n'ụtụtụ a dịka unu sikwa anọ. Ngwa na ka anyị nọrọ ya. Ihe anyị ga-ekwu okwu ya n'ụbọchị taa bụ ihe a na-akpọ mmiri nsị. Mmiri nsị. Onye ọbụla n'ime anyị maara ihe a na-akpọ mmiri nsị. Gịnị ka mmiri nsị pụtara? Mmiri nsị bụ ihe a na-enweghị ihe ọbụla eji eme. O nweghị uru ọ bara. Anaghị eji ya esi nri, anaghị eji ya asụ akwa, anaghị aṅụ ya aṅụ, anaghị eji ya eme ihe ọbụla mmadụ na-eme n'ụlọ. Eji mmiri na-eme maka na o nweghị uru ọbụla ọ bara. Ihe a bụ ihe a na-akpọ mmiri nsị. Ka anyị leruo anya, ọtụtụ ndị mmadụ bụ mmiri nsị. Ha bụ mmiri nsị n'ụzọ ọbụla, o nweghị uru ọbụla ha bara. Mmadụ anaghị enwe mkpa maọbụ nsogbu gakwuru ha enwe ike gbuoro ya onye ahụ. Ihe dị ka ndụmọdụ, ha anaghị enyenwu mmadụ ndụmọdụ dịka nke ndụmọdụ ga-abara onye ahụ uru. O nweghị ihe ọbụla ha na-enyenwuru mmadụ aka. Ihe dịka isi ngwa binyere m aka n'igwe ozi a na-akpọ YouTube. Ọtụtụ ndị mmadụ nwere ka ha ga-esi mee ya ọ dị mfe, ọ gaghị enye ha nsogbu ọbụla, mana ha agaghị eme ya. N'ihi gịnị? Ọtụtụ n'ime ha na-ekwu n'obi ha, mmere ya ahụ ugbu a ọ ghọọ ọgaranya, mmere ya ahụ ugbu a o nwee ego karịa m, mmere ya ahụ ugbu a ihe gbasara ya nwa ọnọdụ ya na ndụ ya agbanwee, ele anya karịa m. Ihe a bụ ọtụtụ ihe na-aga n'obi ndị mmadụ. Ndị mmiri nsị, ndị mmadụ dịka m kwuru bụ mmiri nsị. Gị lee ha anya, ọtụtụ mgbe ka ha na-abịakwute gị sị gị mere ha nke a maọbụ nke ọzọ, were olu nwayọọ, mana n'ihi na ka iji wee nye aka dịka mmadụ efu bụ iji wee mee ka ihe ahụ bụ mkpa ha ka igboro ha igbo ya, mana nke gị dapụta o mekataghị ha emere gị ya. Kama ha ga-emere gị ya, ha ekweju oge nkwa afọ, aga m eme ya, mana ha ghọtara ihe ịchọ ka imere ha, ọ bụghị ego. Ya bụkwara ego onwe nke ha ga-enye gị mgbe ọbụla onwe mgbe ha na-eji ịbịakwutekwa ha ebe ha na-agụ ego, kama ha agwa gị na ọ bụ ego onye ọzọ. Ọ bụ gị na ha achọghị inyere mmadụ enyemaka, onwe uru ọbụla ha chọrọ ịbara mmadụ. Ndụmọdụ ha agaghị enyenwu gị. Ịtụziri gị aka ka isi eme ihe, ha agaghị emenwu ya. Keka nke ọ bụrụ ihe ga-eme ka ndụ gị gbanwee maọbụ ihe ga-enyere gị aka na ndụ, ị gaghị ahụ ha. Ha agaghị emeliri gị ya wee mee ka isite na mkpagbu ahụ wepụta. Ihe iji okwu aga, ha agaghị aganwuru gị ya. Tụmadị nke ejikwa okwu ọnụ ekwu, ha agaghị emenwuru gị. Onweghị ihe ọbụla ha na-emenwuru mmadụ, kama na ha na-anọ weta nye m. Mkpa ha na-agaghị egboro gị, ụdị mkpa ahụ dakwasị ha. Ịhụ ka ha na-agbagharị ka oke ọkụ, achọ onye ga-enyere ha aka. Mgbe ahụ ka ha ga-ama na o nwere ndị dị mkpa. O nwere otu nwa agbọghọbịa nọ na igwe nzipụ ozi ya na-akpọ Facebook. Nwa agbọghọbịa o nwere otu ọgbakọ nọ na ya nke ndị bekee na-akpọ online group. Ya nwanọkwa ọgbakọ ahụ. Onye nwe ọgbakọ ahụ nọ n'obodo oyibo. Onye nwe ọgbakọ ahụ ji ego. Ọ na-eme site na mgbe ruo na mgbe. O nwere ihe ọ na-emere ụmụ nwaanyị zipụta mma ha. Ọ na-asị onye ọbụla mee gịnị? Ụmụ nwaanyị ọbụla see onyonyo gị. Iso onyonyo gị, iwepụta tinye ya, onye ọbụla na-elele. Onye nwere mmasị ndị mmadụ na-enye mmasị nke a na-akpọ like karịcha, onye ahụ ga-erite ihe nrite dịka mgbe ụfọ ọ na-erucha puku naira ise, puku naira 50. Mgbe ụfọ ọ na-etinye ya puku naira 50. Mgbe ụdị ihe apụta, ịhụnanụ ka ahụ si anyụ ndị mmadụ ịkpapụ. Onye ọbụla na-achọ ka o tinye aka na ya, ka o tinye soro sọmpi ahụ. Ụmụ nwaanyị niile, onye ọbụla na-agba katakiti ka ha tinye aka na ya bụ ịsọmpi ahụ, ha wee mee gịnị? Wee nweta ihe nrite ahụ bụ ego ahụ. Nwa agbọghọbịa, o nwere onye ya na ya nọ
n'otu ọnọdụ na asọmpi ya. Ọ fọziri sọọsọ otu mbinye aka mmadụ ga-ebinyere ya ọ karịa onye ahụ. Ọ kpọọ m n'egbughị oge kọwara m ihe ọnọdụ ọ nọ n'ime ya, ihe m ga-emere ya ka o wee nwee ike wee ruo wee karịa onye nke ọzọ. Nsị ya sọọsọ otu mbinye aka ka ị chọrọ, sị m sọọsọ otu mbinye aka ka ị chọrọ, nsị m nsị ya na ego ahụ aghọọla nke gị, nye ya ahụ. N'egbughị oge emechie ya bụ asọmpi mma nke a na-akpọ beauty pageantry. Otu a ka o si welite $50,000. Mana o ruru mgbe m na-eme m malitere mebe ihe igwe onyonyo nke a na-akpọ YouTube. Arịọrọ m ya otu a ka o si kọwa akụkọ, mbịa cheta ihe ọma m mere ya. Hapụ mmadụ efu, maka na onweghị mmadụ efu ga-abịa cheta ihe ọma o mere gị ruo mgbe ya nwa nọ n'ọnọdụ gị wee nyere ya aka edenyere ya azụ. N'ihi mmadụ efu onye ahụ bụ, ọ ga-ewute ya. Ya ọ bụ na onwebe nke o mere gị, o nwere ike onecha anya ọ gaba, mana o chetara na o nwere ebe o nyere gị aka mgbe o ji gị n'olu rite ihe nrite dịka nsinye nwa agbọghọbịa ha aka. Mana o rukwezie ya nwe nyere m aka, ọ bụrụ ihe akụkọ, ọ bụ ihe ọ maara anya ihe ọ ga-emenwu, mana ọ chọghị imere m ya. Mụnwa amaghị ihe o bu n'obi, mana o nwere ihe m na-eche, bụrụ ndị na-achọ mmadụ ibe ha ịga n'ihu, ndị na-achọ ka mmadụ ibe ha nweta ihe ọbụla. Ọ bụ ka onye a nọrọ kama a na-emere ya ebere elu ọnụ. O kweghị. O ruzie ka m nọkọtara otu ụbọchị, nsị ya, nne, kemgbe m gwara gị mere m ihe dị otu emebe. Ọ sị m, biko na m enyekwere ya mmekpa ahụ, na ya achọghị onye ọbụla nye mmekpa ahụ, na ya na-eji nwayọọ nwayọọ na-eme ihe, na ya anaghị achọ mmadụ ị na-akwagide ka ya mee ihe, na-eme ihe dịka ọchịchọ obi ya si dị, dịka obi ya si wee kwanye wee mee. M siere eziokwu ya, sị m mana mgbe nke gị dị ya kwa na nsị ga anwanyekwere m na ana m eji nwayọọ nwayọọ eme nke ọ naghị m eme ihe mmadụ gwara m mee, na-abụghị mgbe mmụọ m si m mee ya, ma ọ bụ mgbe m kpebiri ime. Ị ga-erite ihe nrite ahụ? Ọ sị m na ọ maka ihe nrite ahụ ka m ji asị ya ka eme. Nsị ọ bụghị ya gwara m ọtụtụ ndị mmadụ mere, ma enweghị ihe jikọrọ mụ na ndị a na-abụ na mụ na ha bụ enyi na igwe nzipụ ozi bụ Facebook. Mana ndị nwa na onwe gị, mụ na gị maara karịa ka mụ na ndị nke ọzọ si mee. Ị na-atụgharị m ka ebe a na-atụgharị garị a na-eri eri. Gịnị ma iji chọghị imere m ya? Ọ sị m na hapụ ya mgbe ọ masịrị ime ya, nye ihe dịka ihe karịkwara ọnwa abụọ. O nweghị ihe, ma ọ na-abịakwa na igwe nzipụ ozi na-akpọ Facebook na-enwekwa mkparịta ụka ya na ndị mmadụ, mana ọ chọghị imere m ihe ahụ. Ụdị onye dị otu ahụ bụ mmiri nsị. O nweghị uru ọ na-abara gị, mana ọ ga-achọ ka ị baara imere ya nke a. Mana o ruo mgbe gị nwa chọrọ ka o nyere gị aka, ọ kọọ akụkọ, sọsọ akụkọ ka ọ ga-akọ wee kọchie ihe niile ahụ. Ọtụtụ ndị mmadụ dị otu ahụ, o nweghị ebe ha dị mma ya. Dịka mmiri nsị si dị, anaghị aṅụ mmiri nsị aṅụ, anaghị eji ya akwọ aka, anaghị eji ya asụ akwa, anaghị eji ya asa efere, gafọkwadị si ka e were sie nri. Ọtụtụ ndị mmadụ dị otu ahụ. Ndị bụ mmiri nsị adịghị mma ha na mmadụ imekọ ihe, maka na ha na-eme ngwa ngwa ịgbakwute gị ma ọ kpagide ha ka ị gboro ha mkpa ha, mana uru na nke gị onweghị uru ha na-abara gị. Ikwụsị ike ekwuwa ọtụtụ okwu ga-eme ka ị laa na mwute, ga-eme ka eleghị anya okwu ọjọọ apụghị n'ọnụ. Ọ dịkwazie ka ọ bụghị enyemaka ka ị na-achọ n'aka mmadụ. Mana ọtụtụ ndị mmadụ otu a ka ọ dị. Ndị ị ga-enyenwuru aka eru na nke gị ha akọwa akụkọ, eru na nke gị eleghị anya ha dọrọ gị njọ ka gịnị ka okwu gbasara enyemaka ahụ ka akachie ya, agaghakwa ekwu ya. Ndị dị otu ahụ abụghị ya. Ọ bụghị ụdị ndị ahụ bụ ha na ndị kwesịrị ka ndị mmadụ na-emekọ ihe, maka ihe gbasara ha bụ ihe dị ha mkpa. Ihe gbasara onye ọzọ abụghị ihe gbasara ha. Ihe gbasara onye ọzọ chọọ ụzọ ọ ga-esi wee mee ya, mana nke ha ka ha na-egboro onwe ha nke ha. Otu a ka ọtụtụ ndị mmadụ dị. Gị na onye ọbụla bụ mmiri nsị emekọkwara ihe. Gị na ndị ọbụla bụ mmiri nsị emekọkwara ihe. Sọọ ha asọ, zee ha ka esi eze mgbọ ndị agha obodo anyị bụ Naịjirịa. Zee ha ka esi eze mgbọ ndị nke ọzọ ahụ na-agbakpu ndị mmadụ, na-esu ụgbọala, ụlọ ụka, ụlọ okpukpere ọbụla, ụlọ dị iche iche ha mara ndị mmadụ na-anọ, ha jesunye ya ọkụ wee gbuo onwe ha, gbukwe ndị ahụ. Zee ha ka esi eze mgbọ ha. Zee ha ka esi eze ndị ahụ. Ndị ahụ abụghị ya. Ana m eze mmiri nsị ụtụtụ, ehihie, abalị ka mụ na ha ghara inwe nsogbu. Mmiri nsị adịghị mma, zere ya ka ọ dịrị gị mma. Ọ bụ otu aka ọha m n'ọnụ.
ọ ga-adịrị anyị mma na Eke, dịrị anyị mma na Orie, dịrị anyị mma na Afọ, ma dịkwa anyị mma na Nkwọ. Ihe ọbụla bụ ihe ọma anyị na-achọ, anyị ga-enweta ya. Mana onye mere gịnị? Onye ahụ kwana nwanne ya anya ụfụ. Onye gbukwere nwanne ya ogbu maka ihe ọma mere ya, kama soro ya ṅụrịa, kelee Chineke maka ihe ahụ. Chineke ga-emere gị nke ọ bụ ka o si alụ ụlọ. Lee anya nke ọ ga-emere gị ga-akarị nke o mere nwanna gị ahụ, maọbụ nwanne gị ahụ, maọbụ enyi gị ahụ, maọbụ ikwu maọbụ ibe. Ngwanụ, ụbọchị nta ka achọọ n'Owere nchi ka ọhịa dịwa ka enwe amara. Daalụ.